Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye amụma Yahuwa na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye Udo. This is the master prophet, young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufatna. Ndị Igbo ekele na m unu. O nwere obere okwu m ga-ekwu n'ụbọchị taa. Ị ma na anyị nọ na summer time, everywhere na-agba aghara. O nwere obere ajụjụ m chọrọ ịjụ. Achọrọ m ịjụ Madam Cancer. Achọrọ m ịjụ mere mistake. Si no Madam Cancer. Achọrọ m ịjụ Mazi Uchechi Cancer. Mazi Uchechi Cancer gwara anyị last week on Sunday that Chikedozie ga-abịa to address Biafrans. And because of that, ndị mmadụ agbapụtashia. Everybody agbapụtashia to listen to Chikedozie. My mind the one Chikedozie ga concede. Ga say, oh, they are very sorry. Or maybe you see na time na the end for him to lead DOS has come to an end. On him che. Because Madam na-ekwu ọzọzọ na-aba m n'ọnụ. Mgbe Maazị Cancer posturu ihe o posturu, ọ sị anyị, do not forget that HDOS, Maazị Chikedozie will address Biafrans and the whole world. That means all they are aware. Amam, achọrọ m iti you ka n'ọnụ. All they are aware. Ka ọ dị ha aware ihe Chikedozie ga-ekwu. Akwa anyị hụrụ na ọ pụtara ihe na-eti na-asha ụtụ ka onye arapụrụ ọhụrụ maka Maazị Nnamdi Kanu remove onye Chikedozie as the head of DOS. Iwe ya spark ya na-aba that Chikedozie will remain, that the DOS will not do anything wrong. DOS under Chikedozie will not do anything wrong to Maazị Nnamdi Kanu. Ajụjụ m chọrọ ịjụ nwaanyị taa n'ụbọchị taa wụ analysis here or the wrong, or were she betrayed?
ajụjụ m n'ụbọchị taa wụ Chike dozie m obitere na nwaanyị Chike dozie m obitere Mazi Cancer. Maka ya mere ka a lot of people pụta watch ya that program. Because mgbe Mazi Nnamdi Kanu chụrụ Chike dozie m from DOS, everybody now say, hey, what is going on? What is going on? Nwaanyị apụta sị na onye ọbụla pụta bịa gere ihe Chike dozie m ga-ekwu. So ajụjụ m n'ụbọchị taa was or were she aware ihe Chike dozie m ga-ekwu? Or onye ha planụ na Chike dozie m ga-apụta si na ya achụọ na Mazi Nnamdi Kanu from IPOB? Because you watch here the first statement Mazi Cancer kwuru. Or see that DOS under Chike dozie m will not remove or take over from Mazi Nnamdi Kanu. Or, I'm paraphrasing, that they will not push him out. Now, him na Joe now, was she wrong or made a mistake or had betrayed ye? Nye wa ajụjụ nwaanyị ga-eme a disclaimer. Ọ ga-apụta sị na statement Chike dozie m mekiri na ya support hụ Chike dozie m. This tactics ịgba nkịtị ọ ga fly. Nwaanyị ga-apụta, ana m akpọ ya nwaanyị, Maazị ga-apụta ọzọ, ga-apụta ọzọ, ya pụta na akwa na-apụta every Saturday. Ya pụta bịa gwa anyị si ya na ya dị sorry or na ya na-eme disclaimer na Chike dozie m sị na ya achụọ na Mazi Nnamdi Kanu onye ndu. And o nwere document m chọrọ itinye here. I'm being careful. Ka m mara itinye the wrong document ọkanyo. Ka m check igodi ya. Ka m check igodi ihe m chọrọ itinye. Because itinye ụmụ ihe ndị iti channel. Good. Ihe wụ IPOB Code of Conduct. IPOB Code of Conduct. Subsection B. Now, ile anya here. Do you remember? I was the first person wapụtara akwụkwọ na social media years ago. Imana before ewepụtabeghị ihe na social media. Onye nyere m ihe a sị dị m ma etikwule na social media, na etikwule na ihe a wụ a private thing na ọ na-apụta na social media. Maasị ele otu a ga-eji enwe ụdịrị ihe a na-asapụtachi Mazi Nnamdi Kanu ọ na-asị etikwule na social media. Mee were ihe a the time ụmụnwaanyị highway na anyụle mmamịrị elu. Mee were ya tinye mgbe Chike dozie m bidoro rebellion ọhụrụ in conjunction with ụmụnwaanyị highway. Mee wepụta ihe tinye ya. Edere the power to appoint, suspend or dismiss. The power to appoint or suspend or dismissed any principal
officials visited exclusively on the leader of the indigenous people of Biafra, Hetikwe onye ndu Mazi Nnamdi Kanu. Onwe mgbe ha tinye any leader, asị ha na onye ndu Mazi Nnamdi Kanu, na the power a ga-eji wepụ onye ọbụla, power a ga-eji ma appoint onye ọbụla, ọnụ ihe niile nọ na shoulder of the supreme commander Nnamdi Ezebino. Ihe m na-ajụ Uchechi, Mazi Uchechi Cancer n'ụbọchị taa wụ, ọwụ dị ha aware about this IPOB code of conduct, or they are aware ka ọ dị ha aware ọwụ ma about this IPOB code of conduct, or Mazi Cancer ahụbe this code of conduct before, ọwụ ma no Mazi Nnamdi Kanu hiwere IPOB, ọwụ ma no Mazi Nnamdi Kanu nwere the only power ịchụ mmadụ. Ihe m na-eche here wụ na o nwere ihe eji ha gide nwaanyị Mazi, because of na o nwere ihe eji jide ihe ọbụla ha si eme ihe na-eme, so that means nwaanyị nọ under duress. Maybe they are taking advantage of Mazi Cancer. Echem na DOS Chikedoziem na ndị achịkọta ekpe ọnụ, ndị ọkọta ọka ịnọ n'ibe ha, enwere ha ihe ha ji jide Mazi Cancer, and because of that, ihe ọbụla ha si ya mee ihe na-eme. Anụrụ m the other day akwa aside hot ile ụda ahịa Darlington, Prince Darlington si na ya nwere voice recording, ama m si no voice recording ko si no message. Achọghị m ikwu ihe n'okwu, achọghị m nsogbu. O nwere ihe Darlington si na ya ji messages nwaanyị sendere na ya wepụta ya na ọkụ anyị. Ụbọchị taa na m asị Darlington, akwa anyị na-aga arịla na mma, ele ihe ndị ha isi the compromising Mazi sendere na gị, wepụta ya ka anyị hụ ya, ọ ga-enyere anyị aka. Maybe ihe ọwụkwa ihe ndị eji na blackmail ya, so ewepụtazie ya, ọ ga-enyere ne Mazi Cancer aka, so that ka o nwee ike pụta n'ohu, ka o nwee ike pụta na ọgwụ eriri Chikedoziem na ndị otu ya nwere ya n'olu. Somebody from the other day said, Master Prophet, I think 3 days ago, Monday, na ya na-anụ na enwere some ihe ndị eji jide Mazi Cancer. Kwelu ihe niile o kwuru atọpụ na m ọnụ ma agba nkịtị. So maybe ha na-etretụnụ Uchechi Cancer, si ya yari, or maybe or ha na-etretụnụ ya with ego ha sendere na ya, or ha na-etretụnụ ya with their conversation, or ha na-etretụnụ ya with mgbe okpuru ha planụnụ ịsabotachi iri ụgbakọrọtele Mazi Nnamdi Kanu igbu ya mma mmiri. So maybe e nwerecha voice recording Zoom meeting ndị ha mere iji weta strategy iji undermine ya Kanu nta na ụmụnne na Mazi Nnamdi Kanu na ụmụnne. Maybe all these things ka ha ji na-threat no Mazi Cancer, because ahụhụ reason ọ ga-eji choose ndị iro
modern Supreme Commander Nnamdi Ezebiro, onye osi na ya mụrụ na ya nwa. Ele ihe mere Mazi Cancer ji chuzuo Chikedoziem na DOS ndị iro modern Supreme Commander Nnamdi Ezebiro. That means maybe o nwere ihe ha ji na-threaten ya. Maybe o nwere voice recording ha ji na-threaten ya. Maybe o nwere Zoom meeting ha ji na-threaten ya. Maybe o nwere email ha ji na-threaten ya. Maybe e nwere receipt ego achọ iji eme ihe ọzọ. Maybe ego ha si were ego onye Maazị Nnamdi Kanu onye ihe. So maybe all those things ya eji eje eme ihe ọzọ. Maybe e nwere something ha ji na-threaten nwaanyị Maazị. And because of that, uche ya anụzighị. That is ọnụzi under duress. Ịghọtara? During kidnapping, enwe kidnapping, the family onye kidnapụrụ, ihe ọbụla asị ha mee, ha na-eme. Asị ha je dome ego ebe, ha je dome, asị ha je atụtụrụ, ha je atụtụrụ, asị ha je ebe, ha je, asị ha weta ọzọ, ha weta ọzọ. Ọ mgbada, ejiri mgbada n'ọrụ, mgbada kọmitiri a n'ego. Isi ya weta half, ya weta half. Isi ya weta quarter, ya weta quarter. Isi ya weta just no for just $100. No, that $100 in ke need ke ma approve ego gị. Mgbada gị na-eweta ego because eji mgbada n'ọrụ. Mazi Uchechi wụzi mgbada. Ọ mgbada Chikedoziem ha na ndị otu ha ji n'ọrụ. Ana m efili na enwere ihe ha ji jide Maazị. No ihe mere n'onu eji eme ka onye agbara ọgwụ anwụ n'isi. Mgbe ọbụla Ojiofo kpọrọ ya pụta ya bịa defend Ojiofo. Ikwu ihe gbasara Chikedoziem ya pụta bịa defend Chikedoziem because ọ chọghị ka ha release ihe ha ji jide ya. Ọ na-achọ ka o please ha and na-please ha to her own detriment. Ele ihe ha ji jide. Ama m ihe m na-efili. O nwekwara ndị ọzọ fili get this kind of a thing. Somebody said my volume. I can hear myself. My volume is okay. I can hear myself. Maybe I have to speak a little bit louder. I hear myself. So, Madam, Madam, Mazi Cancer, time has come and time is now. Mgbe ị ga-apụta n'ọgụ na bondage Ojimọfọ na Chikedoziem. Maka o si etinyene that you have to take a side between Supreme Commander onye ndu Nnamdi Ezebiro na ndị iro nye. Time esetiene na ị ga-apụta bịa gwa anyị reason iji kwuo over the weekend that Chikedoziem ga-abịa ekwu okwu na onye ọbụla gane Chikedoziem. Ịma na ha ga-achụ Maazị Nnamdi Kanu from IPOB. Were you aware of it? And mgbe they are aware of it, ejuru ajụ, ele conversation gị with them. Or let's say as if they betrayed you. They deceived you. Since that time that they deceived you, have you called Chikedoziem and said, what a hell was that? What do you mean by removing Nnamdi Kanu from IPOB? What do you mean by removing
Nnamdi Kanu or removing the office of Onyendu. What do you mean by removing the office of the director of the Radio Biafra or the head of Radio Biafra? Mazi Kansa. Ajụjụ ndị must be answered. Aga agbara ya okirikiri, aga agbara ya gburumegbu. Ị ga-apụta ọzọ bịa gwa anyị ma ekwuru na wit Chike Doziem na statement ye, and marakwa na ị dị aware of this statement ahead of time maka ịhụrụ nga dioraga anyị posturu ye that na ha suspend ya na Maazị Nnamdi Kanu. Okay, mgbe ị hụrụ mgbe onye ka ha na aha ya wụ from Chi and N, mgbe o posturu that na suspend ya na Maazị Nnamdi Kanu, ị kpọrọ that guy jụọ ya si ya, what a hell are you talking about? Ị kpọrọ that guy si ya, what a hell are you talking about? Na-achụ n'onye ndu. Exactly here this guy posted on the 19th of June. On here, Chike Doziem announced. Were you aware of this ahead of time? Ị ga-asa ajụjụ. Ị ga-apụta gwa anyị aida na o nwere ihe ndị eji jide gị na ihe mere ụjọ na-eji atụ gị. Ọ na-enwere a video, ọ na-enwere voice recording, ọ na-enwere text message, ọ na-enwere Zoom meeting iso ha n'ime nga na-ediscuss ihe dị aṅaa dị detrimental to the Supreme Commander. And with all those things, ọ na o nwere ego akwụghị na nnọ na o nwere ego iso ha kerie. So because of that, no ihe mere ha na-eji a threat n'oge. Time has come for you to ị ga-atatụ mma eze. Ọ na ihe ndị ọcha na-akpọ ịta mgbọ, but achọghị m ịkpọ ya nga ama mma ihe ha ga-ewepụ ya maka ha nọ ihe m na-ekwu. Asị ị ga-ata mgbọ. Time has come that ị ga-apụtasị, it doesn't matter ihe ọbụla ha hụrụ kwara mee, ego ha nyere m agwa ahụ m eziokwu ebe ego ha esi bịa, or ha just mistakenly bata na Zoom meeting ebe ha na-ediscuss ihe, and ihe ndị ha discuss akpọkwara m ha later that I disagree with them. Ihe ndị m na-ekwu ekwugidegị m gị, ekwughị m ya asif ka na mụ na gị dị na mma, na achọrọ m ka ofe rụrụ arụ zuore gị erimeri. As a matter of fact, achọrọ m ka ofe rụrụ arụ zuore gị nri, and otu ofe rụrụ arụ ga-eji ezuru gị nri iwu na ị ga-eme ka anyị mara na ị kwuru na wute Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, onye ndu. Ị ga-apụta gwa anyị na ị kwuru na gidigbam wute Nnamdi Kanu. Ị ga-apụta gwa anyị na ị kwuru na gidigbam on the decision of the Supreme Commander ịchụ Chike Doziem. Ị ga-apụta gidigbam denounce Chike Doziem that na ikpere ekpe no the right, the constitutional right of Nnamdi Ezebiro, Supreme Commander, onye ndu, ịchụ onye gide a ga-agba ọzọ nọ na IPOB, and which there are many ndị gide a ga-agba ọzọ. Ichetere na kamgbe 4 years ka m ji na-eji oji to Maazị Nnamdi Kanu. Ejiri m Barrister Lawyer Ejimako maybe 6 times. Ejiri m Prince Mandela maybe 4 times, and which I know na ha jiri oji ndị.
So Uchechi Mazi, him ji na-akpọkwa gị Mazi because ama m na ịpụo n'utu na ịnwụ n'utu, him ji tinye gị Mazi iji jikwa respect because of na ibu utu, him ji sị gị na ịngwa Mazi. Now him na-ajụ ele ihe enwere ihe dị aṅaa ndị eji jiri gị n'ọrụ. Because of that, gị na ihe ọbụla ha sị gị mee gị na-eme. Asị gị si Nnamdi Kanu taa kpuchi ọnụ, ga-apụta sị Nnamdi Kanu taa kpuchi ọnụ. Asị gị si Nnamdi Kanu oke, ga-apụta sị Nnamdi Kanu. Asị gị kparịa Kanu nta, ga-apụta kparịa Kanu nta. Asị gị kparịa Emmanuel, ga-apụta kparịa Emmanuel. O nwere onye ọma, o nwere ihe ndị eji jiri gị n'ọrụ, o nwere voice recording ndị enwere ihe dị aṅaa, o nwere ihe dị aṅaa, o nwere any meeting dị aṅaa iso n'ime, o nwere otu eji ha na-achị ya ego ndị enyere ha, mebi ha enyetụ gị ego adị leta ha agwa gị na adị ama na ego enyekwere go n'ọkwa ndị enyere ha ego, but by that time irie n'ego erie, but enwere ha evidence eji jitere gị ego. Aga m blame gị. Ya wụrụ na Chikeduziom ha nyere gị ego dị aṅaa, ha natara from ndị dị aṅaa, ha enye gị ego. Ya wụrụ na irie n'ego ala dị ihe ijile mee mkpa gị, so later ha agbawazie gị na ịmakwa na ego ha enyere gị that time no this governor wetere ya, or no this senator wetere ya. Ya wụrụzie na ndị wetere ego ahụ ndị iro Nnamdi Ezebiro, Nnamdi Kanu, Supreme Commander, onye ndu. But ego ala riene, and because of ego ha nyere gị, ha ejizie ya na-etinye gị na nsogbu. Ị nwere ike ịgburu isi onwe gị. You can pụta kọwaa na anyị si adị ama na o nwere ego ndị enyere gị, and na ga adịghị aware, ya wụ na ịma ebe ego ahụ si bịa, na ga anaghị ewere ya, but no na ego na irie ijile eme mkpa gị, ijile eleta onwe gị ebe ọ na asị na ndekọ ọzọ enyeghị gị ego, so na ego ndị enyere gị na ijile eme mkpa gị. We will understand. And immediately i kwuru ihe ịgburu n'isi onwe gị, enwewuzi ihe ha ji jide gị, then you can come clean. I support onye ichere support, which supposed to be Nnamdi Ezebiro, maka esi na ọ mụrụ na gị nwa, ị gwara anyị na ọ mụrụ na gị nwa, so onye anyị na-eme gị expect na ị ga support. And again, according to information, anyị ma na ọ ya jere kwụọ ụgwọ isi gị, anyị ma na ọ hụrụ gị mgbe ị na-efegharị ka ụkpala, ya sị onye na-efegharị na ọma na nne gị shi gị nri, but ị chọghị isi nri, gị na akpagharị na village, ya ga-atụtụrụ gị buru gị jee kwụọ ụgwọ isi gị. So onye ọbụla mere gị expect no Nnamdi Kanu ka gị na ya ga-akwụrụ gị dịgbam, but because of na maybe na o nwere ihe ndị dị aṅaa ndị eji na a blackmail gị na sabotage gị, but you can still bụrụ n'isi onwe gị from it, because anyị na-eme gị expect ka ị pụta bịa rebuke Chikeduziom sị ya how dare you ịchụ onye tinye gị n'ọrụ. Ya wụrụzie na Chikeduziom na Nnamdi Kanu na-echenjizi, na-emeshọ ihe, and by Chikeduziom doing that, o tinye gị in a difficult situation. I may understand all those things. Emechana m ihe ndị analyzed, mana na chai maybe na ha na-eyi izu gị,
amam na Chikedozie mana use gị, but you can still come out of it. All the possible na ị nwere ike ịpụta n'ime and even pụta gidigbam. But time has come. Time has come. And time is now. Mgbe ị ga-apụta gba anyị media way na Chikedozie m ga-achụ Nnamdi onye ndu from organization o hiwere. Ya wụ na ịdị aware, that means you were accomplished. Ya wụ na ịdị aware, that means ha deceive gị. Ịgba anyị ịtụ ụkwa jala anyị eze, anyị ga-aghọta. Because anyị ma na these people onwe ihe kọrọ na akpa Chikedozie m na ndị otu ha, blackmailing na ha wụ the highest blackmailer enwere. Because ana m efili na ndị deceive gị. Ana m efili na o nwere na otu ha ji deceive gị. Because of this, gị na-eme ihe ha si gị mee. Ha na blackmail gị. Ma ga-ekwughị ihe na ha ga-agba Maazị Nnamdi Kanu na ego a natara ndị na isogharị eyi. Whereas maybe mgbe ha na-egege ego agba ha gị na ego ha natara ndị iro. Ya wụrụ m ose etiene mgbe m ga-ajụ ihe ọjọọ n'ọrụ ya niile. Ose etie ya wụrụ m all time ka m ga-ajụ ọrụ ọjọọ ọchụ niile. Onye ọma, akpọna m gị ugboro ole. Uchechi, akpọna m gị ugboro ole. Ose etiene na ose etiene na ugbu a mgbe ị ga-apụta jụọ ọrụ ụchụ niile na all form of ụgbakọrọtele iri Nnamdi Kanu, Nnamdi Ezebiro iri ụgbakọrọtele. Otu ọbụla ụzọ ọbụla o jiri wụrụ. Ma oke imere ịma ama, ma oke imere ị na-ama ama. But pụta gbughee n'anya ahịa. Gbughee na ụmụ ife ahịa. Gbughee na ụmụ ife. Gbughee na the children of light. Gbughee n'anya ahịa. Ọwa anyị ga-asọpọtụ gị. Ọwa anyị ga-apụrụ gị gbam with you. Si chai na nwaanyị na ọnụ under duress. Na ha deceive ya. Na ha blackmail ga ya. But time is now. And the time is no longer on your side. Either ga-apụrụ gị gbam with Nnamdi Kanu or ga continue na-eme ihe ị na-eme, na-egbu ihe mma mmiri, na-asọbọtachi Nnamdi Ezebiro. Akwa nnụnụ mgbe m kwuru akwa 2 years ago ka m sị na ọ ka mma ka Nnamdi Kanu, Nnamdi Ezebiro continue na-anọ na DSS than ịpụta ịnọ with DOS. Akwa mgbe m kwuru ihe he were picture ọhụ kansa ewere ihe ahụ jigara na Supreme Commander. Lekwa ihe Master Prophet kwuru. Master Prophet esi gị na ọrị mma na gị nọ na prison. Ihe awụ ihe mmenini. I always speak in parable. Ihe m chiri ịkọwa wụ na agwọ nọ n'akịrịka. Na Nnamdi Kanu na nga ọnọ na ọnọ nga dị mma. Ịbịa ya na ndị DOS ịdị na-emekọta ihe wụ na ọnọ na danger. And ose tiene na ihe m kwuru wụ ihe mere eme. I have to go now. Mazi Uchechi Cancer, Delilah Winnie Mandela. Ose tiene that ị ga-ajụ
ọrụ ọjọọ na ọrụ ụchụ niile na igbu mma mmiri na ụgbọ krọtele irige Nnamdi Ezebiro o setinyere. They are no longer the military zone. Ị ga-anụzi na ị ga-apụta gbuhee n'ụmụ ife ahịa tụkwa jaa n'anya eze gba anyị ihe ndị eji jide gị, gbuhee n'anya ahịa, gbuhee n'ụmụ ife, gbuhee n'anya ahịa. Igbuhee n'anya ahịa, ofe rụrụ arụ ezuore gị erimeri. Ọ na mgbe mmadụ gwara nwanne ya eziokwu, amụrụ otu eji enyere ya aka. Anyị ma na enwere some situation according to you, isi na enwere na mgbe ejidere Maazị Nnamdi Kanu na ịnọ na a very heavy depression, and because of it na ijechara ụlọ ọgwụ and bla bla bla, and ihe ndị ọzọ i kwuru na you were hospitalized or whatever and bla bla, because mmadụ ịnọ na that kind of situation enwere that you were precious, ụjọ na-atụ gị, hey, ele ihe a ga-eme supreme commander na ụmụ ihe ndị ọzọ. I'm gonna understand. And then I call right na mgbe ohu na Kanonta wasn't there for you, according to you. Maybe your ihe mere ha ji reach out. Maybe nye gị ihe ha na-ekwesịghị inye gị. Ọ gị na ha discuss ihe ndị nọ na-ekwesịghị discuss. Ọ ha enye gị ego ndị ha natara ndị iro. Because of that, ugbu a ha ejizie ihe na-eri gị ụgba krọtel, na-egbu gị mma mmiri, na-asapụtachi gị. That is jizie ihe jiriwo gị n'ọrụ. Chileke alefuo gbuhee n'anya ahịa. Were you aware na Chikedoziemo ga-achụ Nnamdi Kanu? Were you aware? Ịdịrị aware? Ọ gịnị mere ijikwa na mee ya allow ya eme ihe? Were you under duress? Ha na-threat gị gbuhee n'anya ahịa, gbuhee n'anya ahịa, gbuhee n'ụmụ ife, gbuhee n'anya ahịa. As it hot, hello de Mazi Prince Darlington, ọ sị na ya ji voice recording gị, ọ sị na ya ji text message gị ndị ihe ndị dị aṅa dịcha compromising, and then nwekwara so many people ji ihe ndị dị aṅa dịcha compromising. Ala efuone, and ihe ndị dị compromising na-apụtachi ọkụ ga-anyụ. So ihe m na-asị wụ pụta gbuhee n'ụmụ ife ahịa ahead of time, so that ụmụ ihe ndị ahụ ha eji jiri gị n'ọrụ ọgụ enwe weight, because ijila aka gị gbuo ha ahịa, ijila aka gị gba anyị na ndị eji gị n'ọrụ, na ndị na-etret gị, na ndị nwere ama m na-ewu oke nọ n'ụlọ gburu oke nọ n'ama, but ihe m na-awọ ndawụ i mere ihe ndị under duress. Ana m efili na enwere ihe ndị eji na-pressurize gị. Yeah, my feeling. Echeghị m na ihe ndị mma mmiri ndị igbuge Nnamdi Kanu
ụgbakọrọtele ndị iri gị Nnamdi Ezebiro na iji anya gị na iji anya ọma na-eme ya. My feeling wụ that ndị eji gị n'ọrụ, o nwere ihe ndị eji na-etretụnụ gị bịa gbughee n'anya ahịa, gaa pụta hụ bịa gbughee n'anya ahịa. Already ọ dịla clear na iwu onye iro Nnamdi Ezebiro, Nnamdi Kanu, maka o tene mgbe m ji nyome gị enyome, ọwụ taa ka m ji na-ele gị. O tene mgbe m ji na-enyo gị. Mmadụ adị mma ịdị ka ihe eji kọọ ya ọnụ. A sị m na ịwụ kansa 2015 nshi mgbe ohu na-enyo gị. Ọ na ha esi etile ya arịzie ka na ihe ehu m kwuru na ihe dị aṅa na ha amanifestla. Ị kwuru na with Nnamdi Kanu or not, pụta mee program gwa anyị na ị kwuru na gidigbam with Nnamdi Ezebiro. Gwa anyị na ị kwuru na gidigbam with Supreme Commander Nnamdi, onye ndu Nnamdi Kanu, ọchịagha na ị kwuru na gidigbam. No matter ihe ndị ọzọ a na-akọ, ejikwa gbagba ọnụ na-efe, mmadụ jikwa ewe iwe, mmadụ jikwa ekwu okwu na-arị mma, mmadụ forget ihe ndị ihe anyị pụta akwa ndị na-eje chọọchị wụshi na ha arụcha ala na ha emecha ihe niile ha pụtasị si Jesu Kristi ya gbaghara ha na njọ ha na asa na ya, pụta gbughe n'ụmụ ife ahịa, gbughe n'anya ahịa, ụmụ ife gbughe n'anya ahịa. Gị apụta ha gbughe n'anya ahịa, ihe ndị na-emeni a ga-asịkwa na ịdị na ma ya ọrụkwa gị gasị that you are conscious. Were you conscious or were you unconscious? Ihe ndị ime gị Nnamdi Ezebiro, iji anya ọma na-eme ya ka ihe ha fọsụrụ gị ka ime ya wụ na ihe ha fọsụrụ gị ka ime, pụta gbughe n'anya ahịa. Maka mgbe ụmụ nwa voice recording ndị mgbe Darlington ga na-erelease all those conversation or ihe ndị mgbe ụmụ ndị media warrior ga na-erelease shi ụmụ ihe ndị pụta ịpụta gbughe na ụmụ ife ahịa ya adịrị gị izi ofe rụrụ arụ ezure gị rimeri. I know na ọ ga-adịrị gị difficult ịpụta bịa support Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, Supreme Commander of the Indigenous People of Biafra, because surely gị pụta Chikedozie m na blackmailer in chief, ka m wepụta onye mmiri as blackmailer in chief, achọrọ m ịkpọ ya blackmailer in chief, onye aha nọ nga blackmailer in chief. Ịma nwa onye ọbụla ka m na-akpọ ha. But ka igbughe n'anya ahịa, ịpụta confess ya ihe niile, a ga-agbaghara na gị, but ọ ga-eme akwụla ya ọdọ.
I am fully persuaded na ị ga-apụta support Nnamdi Kanu, because gị pụta support Nnamdi Ezebinro, Madam Cancer ga-apụta bịa lụsị gị ọgụ maka ihe niile kọrọ na Madam Cancer, Madam Ishipunk, I'm sorry, ọ ga-ewu Madam Cancer, sorry, nwa onye ọzọ wụ Cancer na awụ oge. Ịpụta support Nnamdi Kanu, Nnamdi Ezebinro, onye ndu Ikenga, gị na ya ga-enwe nsogbu maka Ikenga ga-ewepụta voice recording niile conversation gị na Ikenga nwere. Ọkwa ịma mgbe Ikenga sị na ọ tọgba nwanne Nnamdi Kanu, gị na support ya that time. So ịbịa na rebuke Ochike Dozie m, ịbịa rebuke Ochike Dozie m, Ikenga ga-apụta wepụta voice recording, wepụta conversation, and ama m na ose tiene na Darlington ga-apụta wepụtacha the whole conversation, ihe niile ị gwara, information niile ị nyere ya. Darlington ga-ewepụta ya very soon. Ọkụ ga-anyụ, so bịa gbuo n'anya ahịa. Ọ kara na gị mma na ha wepụtacha ihe ndị bọtụ na ekwu na gidigbam with Supreme Commander. Ọ ka mma. Ụmụ Igbo ekelene m nnọọ. Ihe ọjọọ wụ ihe ọjọọ. Onye ya na nwanne ya kweje ịchụ nta, ahapụ ụkwụ nwanne ha, ahapụ ụkwụ anụ na-agba ọkpa nwanne ha. My feelings wụ na Chikedozie m deceive Mazi Cancer, because echeghị m na Mazi Cancer ma na Chikedozie m ga-apụta si na ya chụọ na Nnamdi Kanu. And ihe m na-efili wụ na enwere ha Zoom meeting, and the last conversation ha nwere didn't go well. But ana m expect ka ọ pụta. Eji m ohere o mee n'ọdụ ekelebe m nwaanyị kara aka kajara akaja, Madam Nnenne ya anya. Madam Nnenne ya anya kwuru na gidigbam with the Supreme Commander of the Indigenous Blood Biafra, and now she has been vindicated. Ana m asịkwa ka Maazị Nnamdi Kanu ka ọ pụta na ndụ na ahụ isi ike. Na-asịkwa enyi m nwoke Simon Ekpa, ịma Madam Mazi Cancer na Simon Ekpa was 5 and 6 mgbe ha na-eyuzu Simon Ekpa. Mgbe Simon Ekpa bịara ghọta na ndị na-eyuzu ya, na ha na front ya as onye na-edisobe Nnamdi Kanu, Nnamdi Ezebinro, onye ndu, Simon Ekpa bịa ghọta, separate ya from them. And at that same time, Simon Ekpa make a peace with me. Mụ na ya, anyị make a peace. It didn't go well with Mazi Cancer. And at that same time, Simon Ekpa na Ojiofo achịpụ ya. And ihe a na Simon Ekpa cross on the Rubicon. That is now Simon Ekpa emeghe Pandorian box. How dare you talk to Ojumofo? Simon Ekpa awụzighị onye iro m. Simon Ekpa wee enyi m. Asị m ya dịrị ya na mma, Simon Ekpa. Ihe anyị na-ekwu na awụ ndị IPOB niile lọghachitewenụ
laghachitewenu ka anyị unite ya together ka ọbara na-akwafu na Biafran land ka ọ kwụsị. Laghachitewenu ka anyị nwee n'udo, ka anyị nwee understanding. Maazị Nnamdi Kanu eme ihe m si ya mee kamgbe 5 years, but ekelekwere m Chukwu na Maazị Nnamdi Kanu eme ihe m si ya mee long time ago, because ya wụ na o mere long time ago ọ naghị iri clear ndị iro Nnamdi Kanu. That means ọ kara select 1 or 2 people ọ ga-achụ na DOS, but ugbu a na ọ zara na ha niile zashia ha eji, because ọ like clear na ha wụ ndị iro. Ekelene m for removing cancer nọ na IPOB, but eke nwere onye isi ndị cancer, nwaanyị iwu onye isi ndị sabo, but Nnamdi Kanu ewepụla ndị sabo, but ọ fụrụ onye isi ha. Nnamdi Kanu ewepụla ndị na-egbu ya mma mmiri na-eri ya ụgbakọrọtele, but ọ fụrụ onye na-akụrụ ha ogele, onye na-akụrụ ha ekpe n'ime ọhịa, onye na-ehi ha aja n'ukwu. Onye oshi eblemukwula onye oshi, onye ga-eblem onye na-edigo onye oshi, onye ịhụ na-amotivate onye oshi. A sị nwatakịrị nna ya dị n'oshi na-eji ụkwụ agbakashi ụzọ, because of Maazị Kansa na-ehi ha aja n'ukwu, ha na-eme ihe ha mege. So Nnamdi Kanu, Nnamdi Ezebiro ewepụla nsogbu anyị nwere na IPOB, but ọ fọrọ the head of the snake. Ọ fọrọ onye isi ndị sabo, ọ fọrọ onye isi ndị ọkọta ọkee n'ọnụ, ọ fọrọ onye isi ndị agbata eke ọkọta ọkee n'ọnụ. Ọ ihe mere ọ ga-eji ọ ga-adị na izi ịkọm clean, because mgbe ọ pụtarazi ka ha ga-ewepụta risiti ego niile ha kere. Chai, anyị misiri kwelenu, anyị misiri Dr. Nelly. I wish na Dr. Nelly na ya by this time. Ọ Dr. Nelly na-enyere anyị aka kọwaa na anyị ụmụ ihe ndị. Chai, ọgbaghara eme na anyị emisiene ndị buru ibu na IPOB. Ọgbaghara eme na anyị na-emisi andị nwaanyị isokwe n'ihe mere Nelly ofe egbu. Aka ya nọ onye ọbụla anyụrụ nshi, onye ọbụla anyụrụ ahịrị na IPOB, aka kansa nọ n'ime ya. Arị na ya yuzugo onye ma onye hụ matara bịara hụ ihe o mege, onye ha mịa onwe ya mịa. Because I was aware mgbe Nelly ofe egbu na ndị otu ha chọkwara ireziri ya ego. That means ya na ha rị na mma at that time. Ekelene m nnụ, it's going to 9 o'clock. Ya dụrụ na mma ka chi fonu, but Maazị Kansa ga-apụta bịa gba anyị eziokwu. Yara ihe ndị ha ji jide ya gba anyị ihe ndị hụ, gbakwana anyị na ha fọsụrụ ya ka ya disrespect ya Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, onye ndu, Supreme Commander of the Indigenous People of Biafra. Nnamdi Kanu was the only person, infant and suckling, n'ala Igbo na n'olu ya. Ma ọ bụla Nnamdi Kanu kwuru okwu, ụmụ nwaanyị na ụmụ nwoke nọ n'ala Biafra ga n'olu ya. Ekelene m nnụ, ndewo. Biko share na video ma share na ya ka ndị DOS achụrụ achụ ka ha na ya, because ugbu a anọzi ha n'ọsọ, they are on the run. Share na video ka that idiot to be Italy, and akpọ ya ihe na akpọ that guy be Italy, lewe that ahụ ya.
Chifonemi. Oh yeah, but na my page 7 years ago. Now we need to support Mazi Nandekano. We don't, and this and blah blah. As if I'm not supporting him. We all ya warning now Mazi Nandekano on a daily basis. Imanande ni Mazi Nandekano say, listen to this person, listen to this a flavor, listen to that a flavor, listen to this a flavor. Nde ni o praise you can ga hani na machina mammini. Buriya mammini betray but nya win here I ne putan. And most of them Nyemre Haji sabotage Mazi Nandekano at that time. Oh maka this cancer. Aka ya no na here fingerprint ye no na onye obla kparịrị Nandekano fingerprint ye na. I do ya di na onye. O onye ahụ mecha ya akpọ onye ahụ so onye ahụ Mazi. Onye ewu aga m evu ihe ewu nga mmiri ji baa n'opi gbọgịrị na IPOB. Ọ Mazi maka obu uchu. Ndewo no.